ihe bụ ana na-ajọ within Anambra State within Reverend Father Jude of ndị olu eluigwe ministry Anambra State and his ndị lesili ana asị na-elele ana credit ka asị na-enyeli ana mana ọnụọbụla o si na dị if this is true because mmadụ na-atụ anya na-atụ asị at the same time Father, ọ bụrụ na ihe a na-ekwu bụ eziokwu because we have not heard from you but we are going with this thing ndị anụnwakwu enye gị ana many years ago ka imewe ihe ịkwụrụ ụgwọ ana ị bịa na ana ka eso osi dị n'aka gị ịkwụrụ ụgwọ ana onye nye gị ana ka igwe na-eme ihe many years ago at the end of the day ije mee pepa ana were anụsa ndị nwa ana ọgụ and to crown it all these people gị na ha na-emekọ ya are your fellow Catholics. Ha bụ night na Catholic Church iwe na-anụsa ha ọgụ do you have any money proof that na-ekwugo ụgwọ ha na still na-apịa to see fence ha gba Father, bụ na idoghori dị ekwu ụgwọ ana leave the place and leave the land for them chọrọ ebe ọzọ. The man made a statement or say, Father, in na-azọ ana ọ bụ nwunye gị ka na-azọkwutela ana ọ bụ ụmụ gị ka na-azọkwutela ana ka ọ bụ ndị chọọchị ka na-azọkwutela ana kedu ihe iji ya na-eme as a father ịnụrụ nwaanyị jiri ụmụ kedu ihe ijizi ya eme on the Catholic says gị bịa zụtala ha ana because automatically achọghị afọrọ gị echi that land becomes the property of the Catholic Church under them. So because Father, come out and kwuo ihe ga on between you and these people nwana because afọrọ maybe a fellow Catholic a priest sa a member of night nọ na Catholic Church ọgụ because of ana ihe a na-enye gị many years ago and you guys agreed on 5 million naira many years ago. This is more than 10 years ago. Ụtakwa n'ụgwọ abụrụ problem kịta ije si n'azụ mee akwụkwọ dị ana na-anụsazi ndị nwa ana ọgụ without paying shishi. And it's also a lesson to anybody. Osokwa ya bụrụ nwanna gị enwe mgbe m nweta video say the problem a na-enwe n'ezinụlọ batala ana bụ na inwe ike ịnọsọ nwe nye nwanne gị ana ya na-akọ ugbo nwanne gị ha ama ngwa ụmụ ya na onye dị otu anya eme ana ọnwụzịa ọ ịbịazịa years later sị nwanne m nyekwa m ana ụmụazị asị na ị na-abịa na mpa ha na ha n'ike. Mana Father, there are witnesses to what happened between you and this man. Do the right thing. That's why I just say we need to hear from your own side of the story because this issue is bigger than we are seeing it. And then the video. That Friday 22 May unu ga-afụ fensị akụrisiri ebe a unu ga-afụ fensị a ihe a bụ Obosi na Electrical Market ihe a bụ ụlọ ebe Father Jude na-eme ekpere ọrụ ndị ozi ọsọ ịna ebe unu ga-afụ fensị akụrisiri ebe a na wash ọkwụnụ fụrụ ya efu fensị a efu ha ncha niile akụrisi fensị akụrisi ọkwụnụ na-afụ ya otego ihe a na-eme ebe a mebere kama na ya afụgo kịta na ịgba nkịtị ihe a kontinu ọ bụ na nwere ihe mere o wee ike ịghọ ihe ọzọ so n'ọya ka anyị si ka bịa biko ọga biko kọwara anyị onye bụ mụnwa bụ Chief Sir Innocent Okechukwu Mojekwu eze nwa mmadụ ka eji marakarị m former chairman na Electrical Market Obosi biko ka ihe mere ebe a kere ihe mere ihe onye kurisiri ihe ndị a niile akụrisiri ebe a onye kurisiri ihe ndị a niile akụrisiri ebe a without being told ma fụrụ anya mana onye kurisiri ya Reverend Father Jude onye bụ onye isi ndị ọrụ ndị eluigwe minista nya ndị a na-eme ekpere ebe a ka ihe bụzi problem ihe bụ problem ya bụ na ọ na-azọ anị amara m ihe Father ji ịzọ anị ndị mmadụ eme amara m uru ọ bara ya
mara m ebe o ya edu eche ọ na-azọtara ya famili ihe ka ọ ka ọ na-azọtara mụnwụ eze nwa mmadụ anwụ fada ifuru oke ebe a kịta yes afta ihe ọ kụrisiri ebe a nke a na-eso ebe a ka bụ ụzọ afta ụzọ ifuru ebe ọ kpụrụ Archangel Michael a yes ebe a na mụnwa ọwụ Innocent mmụọ ji ekwu ka ọ bụ okay gwa nwe ebe a kpụrụ mụnwa nwe ebe a kpụrụ ya Michael yes okay and tupu o nwere fada dịkpa ha nara m n'ike ọ bịara mgbe ọ bịara ịkpatara ebe a ị ga n'izizi n'aka onye lewere ya nabụ iwu ọzọ ọ kwuru na ya chọrọ ana ma ọ dị 1.5 plot si kpọwa m akpọọ m dị ma wee kpọọ m wee kwuo wee si ya mba na m achọrọ ile ya ele over 15 years now na m achọrọ ile ya ele m hapụ ya mechaa fada asị nwa mana na-akpa ala Owere mgbe ka ọ nọ mkpịkpa ha ji chọọ ma achọgide nweta m n'ime afịa ọsị m biko m lewe ya na ka o were nyere ya aka ihe fada goro ebe ahụ bụ anwa only 4 plus ka o goro n'aka iwu ọzọ so ekwugide okwu ilewe a na ncha ịkọt ya chọọ maka anyị kwutere ya aka over 1 year ọ dị obere mụ na fada na 5 million naira over 10 years now fada kwụzie m ụgwọ fada asị m biko m nwere n'ihe ndidi na ha enweghị ego ha ka na-eme mbido sị m na onye na-ekwa sponsọ ihe a na ọkwa onye Anglican Chidodi Hatu onye oko sị m biko m nwere ndị ebe ka onye m ego si ya no problem were na onye ụka Katọlik ya ya together o mesịa ma ọ sị m usoro ha si dị nsị afọdụ onwekwa ego ji eso osi dị nọ mgbe ịkwụnara ụgwọ zini okwu nsị ya ngwa ịkwụ ụgwọ were 100,000 na ya na ebigideziele m fada ụgwọ ọsị m otu ndidi mụ nwa nwekpere nọ ndidi na ọdịnaka na-eme mbido ebe a ihe a ka mụ na fada na-ejezikwe ọntị o wee luo ofu oge mkpakọ fada sị m na ego na-enwebeghị so nwetukwu obere ndị so m biko mụnye ohere ka ya kpụọ Archangel Michael ebe a mgbe ebe a niile we ọfịa na a na-achụ anyụ nsị na ya ọkwa ka m si lapụta onwe m wee sị ya jee kpụọ wee jee kpụọ ihe anyị fọrọ kpụchazie ya emechaa ụzọ bịa gawa ebe a mgbe a na-achọ ịlụ ụzọ anọ ekwuwe ụzọ liwe ọtụtụ ebe ya nwa ụkasị asịzie ihe wee natawa compensation si afada kwụzie m ụgwọ before general compensation na anamanwa ya sị m nwee ndidi na-edere bụ ụmụ ọntiri mbọsị m na fada fụziri iwu mbọsị ọ na-eje ka o je nata compensation na Asaba wee kwụsị fada si ọma nakwa compensation na ana m bikọs onye klem go n'ọya ya yọọ m gịnị odega agreement onwebe agreement anyị dere nothing owe ji na compensation n'aka ndị Second Niger Bridge no agreement nkwu onyewa m biko ọnụ ya na-adị mma mụ nwa kwerekwanụ hapụ ya ka o jechara na-acha compensation ekwazie ihe fada na-emezi kịta awụ Ananda awụ anadidewere ana m after Ananda ihe nwaanyị na-abụ eze Chinedu onye ọzọ bụrụ ya na nature ha nchawụ ndị electrical market anyị after ha nwa inwe ilo before enweta plot nke omenwa plot 2 wee ebe ọ kpụrụ ihe a ọ dị 1.5 plot fada enyebere ego ruo taa fada for how many years over 15 years na otebekwe na ihe taa 5 million mgbe ahụ yes mba kịta anụnwa ya mgbe ahụ mgbe anwa mana kịta ọ karịrị 150 million a na-ekwuye so mgbe ekwubeziri so mụnwa sị ha maka rịpọt egokwe m ndị fada kpegide ike gwu ya ọsọ m bịawezie kọt ọgbazie na ya nkịtị fada iso mụnwa gawa kọt nsị ya mụnwa wee Catholic night ijebe iso fada gawa kọt mụ gbado nọ nkịtị ji nwa na complain nwa ogbenye ji isi ana mana emekọtago m fụ na isi anyị nwa kwa isi na fada na-abatazi ịzọzi ya na ndị ọzọ ọ na-achagoko competition ebe ahụ ịnụkwa na-abatazi ịzọ na ndị ọzọ ibu na ebe nwe gwara ana ma ebe ndị ọzọ nwere ifo na ọ na-agbapụta na nke ndị a from nke ndị ọ na-abịa ịbịa ebe a ka chọọ ịlụ ịbịa na n'ihe eme na ọtụ ndị sekuriti ha chụpụrụ ha na n'ọya nwada niile nsị ha oya biko iji ekwu ha na-ekwu owu ka ama ma anyị ejego sekretariat chọọ Archbishop anyị afọrọ anyị megidere kwuru gaa n'aka igwe obosi igwe isi ya fada chee ebe a na ebe a bụrụ ana gị na ọ bụrụ ana gị akpọkwuo m ụmụnna nwaanyị ha bịa testify chakwuo nọọ ndị dị otu akpọrọ afa ma nwa m chifu mmụọ ji ekwu ma ndị ọzọ niile nwegasị nọọ ha nwaanyị fada chara ndị a na anagide enwere ebe ada nke ebe ji ewelu ibezina na mmadụ si fada ada anụ ihe m ji ekwu ha na-ekwu ka ama ma bishọp Archbishop of Onitsha Archdiocese onye anụ onu anyị most of Dr. Valo Berelo Okeke ma onye anụ onu anyị n'ike fada abụgo m because na enebe ihe anya ọ malicious damage
emegide ihe ofu ihe eme ebe a ndị ahịa nwekwara ike iri vootu a na-asị ndị ebe o tekwere na anyị chiwere ichi ya lukati fada ka enweghị ọmịiko kulisibe nnọọ fensị ndị mmadụ millions of naira kulisie ya ndị ahụ o ziri ozi ka ha bịa kpọọ gị mgbe ahụ na-acha ha ka nachakwa ndụ kịta ọ mma na a na-akpa ala Owere adịghị nke anyị nọrọ aka nọ ọ dịka ọchụgo ya mana o nwere ndị fada ndụ ichichasịrị yes na nwere fada ndị chiri mwakwu ya na ya do na nnukwu mgbaso ya eme ekpere ebe a etinyere ya emechasị ụta akwụkwọ ejegide fada yogide ka anyị dozie na anyị adụrụ nwa fada agwa ya na ya makwana onye mbụ kwugide kwucha n'Owere mkpọ fada si ya agha ọsọ m n'ike agụkwere ya n'ihe a nke ka anaghị eme bishọp kpọkwa fada ka ọ bịa ka ọ da ibe ghara ịhọ ibe ọzọ ka na-ekwu biko ọ ka bụ ihe gbasara ihe a anyị na-ekwu ebe a unu afụgo ihe akụrisiri ebe a and the funny part bụ na ebe a ebe a na-eme ekpere maka mụnwa sogbu bụrụ onye katọlik so na ụka ebe a kwesịrị ịbụ ebe ga-abụ ikpe ekpere chukwu anụ mana ọ bụzi na a na-eme edere ha amarọzi m onye a na-ekpere maọbụ ka a ga-esi wee nụ so biko Eze Chinedu ka ihe na-eme ebe a maka anụ m na iso nwere a na ebe a tago n'anwụ ọ dụgo for many years anyị na-anụ ọgụ ihe gbasara Fada Jude n'ihe gbasara na first time anyị bịa mụ na Jude nwere problem na Jude wepụ bikon m weti jeburu kọntena dọị n'ime ife masị na-ele o debere ebe a debe ewe na aha ya oche ndị na-abịa ụka n'aka ebe a ka nnụbere na-eme ndị dị ụka ha yara oche ha yara nke bụ ọ bụrụ na ọbịa hopu dị bikon ọ bụrụ na one man a na-akpọ Christian Esobeyo ka dụ ndụ oge ahụ jekpọta Christian ahụ Christian sị na otego ya bụ akwada ya pụọ na ndị mmadụ Christian bịa tụọ teepu wọtakwa na mere ogwu a na wọkwa bikon o gbujiri na ana ahụ like ezigbo mmadụ kwuru n'ụzọ after my building my land enwe ụzọ after ụzọ ọwụrụ nke eze nwa mmadụ ibi na mgbakwara eze nwa mmadụ mgbe ahụ si abịakwa na ife na-emenụ ọwasị m hapụ ife ọ na-agba na onwere ife ya na Jude na-ekwu ịdago na ya bụgo ya hapụrụ anyị ana anyị so onye na-emedite na asị na ebe ndị ụka na ebe chasị ndụ ka ndị ụka na amụrụ na o nwere anọda ajenda mana nke mwute nke kachasị ya bụ na Jude bịara na ebe fesi eji millions of naira wee gba ọkpọrọ ndị talks for many times kịta ka Jude na-work with Tondo na this place anyị amarọ na ojizi n'oyi white edisi egwu anyị ka ọgịnị mana ife m na-ekwu okwu ya bụ ka bishọp na ndị ụka anyị lọchito archdiocese nya even up to now the reply ha sị na a ga-enye ya ya nụbụrụkwa from bishop court anyị ga na office secretary bishop our names and our numbers is there o nwerekwa call anyị nwere go from them so mana ihe m na-ekwu na ya bụ na ọ bụ na bishop na Fada Jude agbaghala anyị fensi a doziela anyị fensi a anyị nwa adọrọ dị hapụ Fada Jude anyị nwa ana Jude anyị nwere ka o emetawe ana aka n'ụwa so ife ji na-ekwu ewe ama Catholic I respect Catholic but atụma Jude ya ewepụ ana o nwere ike anyị nwere onwe ya achụkwa ya ọkara nke ya ya arụzi akacha m ya bụ akacha m biko nwanna biko kedu kọwara anyị onye bụ ọda okay chairman the family okwu nụrụ ihe a na-ekwu ebe a ihe mere yes o nwere ife na-ekwu ka anyị were nwayọọ wee meditate si emenye ya ka amụba ma ọka anyị eji uche wee meditate with Fada ife ihe na anyị edozi gbadie mụ abụrụ the type na-achọ ka anyị amụba ma ọka ego mebi efe ma ọka emebe anyị edozi ya ọfụma ọ dị mma onye a bụ ife ị na-ekwu ọmata amana m na ịnụgoro echi amanụ kwuru nke gị ọ dị iche ofe ife a ka okwu ka e were alụ wee si ya etu afa akpa abịa gosi ya anwa elukwa wee gwakwa igwe obodo anyị ife anyị gbagwa ka the fence na anyị nwalụkwa wee fịa bụrụ n'eziokwu mana unu nwasị ndị ụmụnna kedu ndị unu nwe ebe a akụrụ ndị anyị nwa nwee saịdị ya mgbe elebe bụ mmụọ ji ekwu ya nda and others yeah these people and others okay onwe kwuru simiti Fada mgbere na ahịa na-emesị ya n'ọkwado ndị a nwe ebe a ma ọ bụ ka mara ka ga okwu etegokwa aka ibi na igwe obodo anyị akpọgo Fada several ikwusi efe gbasara ma ife wee bịa wee dobe fensị ka dị shọ nsogbu adịrị n'onye anọrọ onwe onye anọrọ anyị nwadịkwa sọpraịz ka akpọ anyị mụ na chiama na-emekwa na-akụlikwa fensị ọzọ abịakọta ike ngwugodo anyị
n'anya ka anyị na-enegodu ka ama ka esi mie mana ahịa na ayọ ndị eletrik biko fa welụ nwayọ si na gbagoro maka gan ma n'oge a na onye yi gan bụ mmadụ ka ọ bụ gan ka anyị were alụ wee sonye bịbịa na-alụ tugbu dike biko ka m na-ayọba ọkwa ụka bụrụ n'afọ anyị ncha niile mgbe ọ bụrụ fara tọrọ night mgbọ so ụka anyị ncha niile bụ ndị ụka and anyị ga-eme akacha m maka na ebe a n'otu a biko so n'ihe na-ekwu bụ ka bishọp biko tie ọnụ n'okwu a na ahịa ebe a kwesịrị ịbụ expansion ahịa not chọọchị igbokwu Soludo ya sị gị na ya ka prefer ahịa ịnọdebe ahịa karịa unu ụka anyị bịa na ha achụ ụka achụ na ọfara nọrụ saịdị nke ya ka ndị ahịa nọrụ saịdị nke ya onye zụcha ahịa ọbịa kpee ekpere wee naba so na bishọp ka anyị na-ayọ biko ka o tinye ọnụ bifo ọghọọ ihe ọzọ ekenekwa m unu so ọkwa ihe gbasara data a akụrisiri ka anyị ka na-ekwu maka ya because ndị nwaanyị anyị na-anya ịfụnanya ya si ebe a ruo na eletrika na anyị ya ebuka so ọkwa ihe part of it ya akụrikọsịrị etago ebe a na-eme ekpere na nke Fada Jude etago na ọya ka anyị ka na-ekwu so gbara gwa ya afa gị. Afa m bụ Ikenna Ohams. Ka ihe ma gbasara anyị ebe a nwanne m ihe agbara ngharị maka na ana-aba anyị ka ọ bụ ịghọtago yes Fada Jude edegosi nsi ọ na-etrespass na property anyị mgbe Niger Bridge alụbeghị ebe a nke m nwere n'isi ebe n'ihi mgbe o bukọchara blọkụ m were rụrụ toilet mgbe a ndị Julius Berger wee bịa wee wipụọ all those things mgbe mụ na ya nwebere ishu ọ sị na ya akwụ ụgwọ blọkụ na ya eme nke ọ kwụpụghị ụgwọ ya blọkụ ndabara m chọrọ iji rụọ ọrụ o si na eburu blọkụ wee rụọ ọ ndị obosi kpọziri m wee bịa dade wee chụọ ndị ọrụ ya ọsọ ha wee gba ọsọ dade anyị na ha wee nwee misunderstanding na nwa na-ayọzi m wee kwụọ m ụgwọ blọkụ m mgbe a kwụọ m 600 out of 1,007 ọnkwụọzi ndị nke ọzọ before Julius Berger abịazie wee kwachakọrọ ebe a niile anyị nwa wee pụzie ọfọzie ndị ada ebe a stilu kịta ọ na-abịa nke ya kpachakọrọ na nke ya niile ndị a maka nke ya dị na mpụta ebe a nke ya pụọ na ọ natazi ya azụ ebe a na-achọzi ebe onye ọ na-ewere nke kịta onye abịghị anyị anyị abịago onwebeghị ebe anyị ejebeghị maka ya mana ihe anyị ji asọpụrụ ya bụ na ọ Fada yi white ịghọtago anyị niile na-eji ofu ihe anyị na-asọpụrụ ya ka ọ ghara ịbụ na anyị akparị aha mana anyị afụnanụ na ego o si jeruo damejie prọpati dị etu a dameji si ekwurie ya ọ bụrụ na ọsọ ka ya kpọ anyị ka e nwere ihe anyị na ya na-eje ọ dameji tiere anyị ya ihe anyị jere ya ụba 3 million something ọ ihe ifuru onye adamejiri ife a na damejie ya ada ekwuzi ego ndị anyị spendiri anyị ji setụrụ obosi wee rụọ ọrụ maka otu ndị izuru ndị dum na obosi ya akwụ ụgwọ ibuke isi ihe niile a na ya n'iyi ifu na onye a achọghị ofe mahadum ụdị Fada dị nke a mahadum ụdị Fada mma akpọ nke a kọwara ya onye bụ ihe ma gbasara ya ihe otego aka ihe a bido ọbụlagodi tupu ndị Second Niger Bridge abịa Fada na-abịa na-abanye na anaghị gasị wee na-arụgasị ụmụ ihe dị anya ọpụta otie strọkchọ nka a na-abịa complain efilu nọ temporal mana at the end afụdati ọbịa ka ome occupy after ka ndị Second Niger Bridge gacha wee weruchasịa ana nke ya nwa because that day anyị nọ mgbe a na-ese ma ibe ma compensation ya nwa na onwe ya ọ nọkwa that day which anyị ma na compensate ọkụ ikwugo now mgbe ọ pụziri ewecha ana nke fọrọ afọzi bụ nke ndị mmadụ ọbịa n'ọnụ ya so ọ na-ego compensation na ndị bụ ndị nke ya gọọmenti bara so ọpụtazie wee na-abazi na nke ndị ọzọ so effort niile anyị mere ka anyị wee ike ịkwụ ya ọfịa ya ahụ anyị bịa ndị guys ama nkwu anyị mee ya so anyị mechara jee na nke Igwe Obosi wee complain to about the same thing Igwe si na ewe another person wetakwa similar case one Chief Rahman na o wetakwa similar case ọkwe watago so na ọmara in fact Igwe dị tired about the situation ọkwe ifugo gọọ ka o si wee gbatakwu now
ihe a bụ na November last year anyị gba fence ya ọpụta na 30th of December abịakwuo some part anyị che na obido ụnyaahụ oruzie nwanne ya kotere nya abịakwudigbado nke a ọkwa ewetago so nọ ya bụ o si wee gbatakwuru anyị wee na even ka anyị bịa pụcha ihe a iji wee kwe ikwere ugwu asị onye tere mmanụ anyị ji adayasi ka anyị pụ sekretarị wee ke rịpọtụ nna anyị ukwu Val Okeke anyị jere ebe ahụ anyị abụọ chancellor nke anyị ji abụ sekretarị mana onye anyị mitiri anyị gwakwara ya our problem o wee sị anyị okay that they will get to us mana up till now enwere anything anyị kwuru unu so unu anụghị ihe anyị na-ekwu ebe a bụ n'Obosi ị na-ahịa ebe nkịta ihe afọ electrical market Obosi na-ahịa gafe ya ihe electrical market Obosi so ihe aba ana dị n'akụkụ dị market unu na-ahịa efu na ebe a na-eme ekpele so ya bụ ekpele Fada Jude ọrụ ndị eluigwe ka a na-akpụ ya so unu anụghị ụmụnne anyị na-akọmplen ife anyị ji ekwuzi ihe otu a bụ na ihe etega aka o mebere yọtago so and ọ bụrụ na amara ihe mere ya o nwere ike ịghọzi ihe ọzọ ya ebe a na anyị ga-afụ ya efere ya so n'ọhịa ka anyị na-ayọ because na ama m na as a priest ọ bụ under Catholic Church na bishop bịa nwee authority over him ka a kọrọ ya to order mara ihe na ndị a na-eje dịtị nwezi ka ọ dị to avoid another akacha m eziokwu na most of us ebe a bụcha Catholic mana o nwere ebe ọ ga-eruzie onye ahụ nwere ike sọgbakwazie onwe ya kama emechasị ikwu ekwezie chọrọ anya ka isi ka mee ka unu mmadụ a lot of things dị involve ebe anụma ekerekwa m unu